over believer Judah. Ishahu over believer Judah. Baya over believer Judah. Oh, Ishahu our way bia over where. Hey. Okay. Oh. Yeah. Hello. Chinanso. Akwazi crew na-ekwu ka ọwụ Caroline. Caro. Ewe. Ari mumbo, I good. Anọ m n'ime ọhịa. Ihe m rụrụ taa arụọ na m ịkpa ọrụ akọgala m ihe na-akọ. M ka ọja akwụ m gbaja akwụ nwebere ihe m na-akọ fọbe. Iri agha. Mọmi ego kwanụ. Ele ote nne ọmarị Stella Adanne ọrịa agha. Ah? Isi Stella nwụọ. Hey! Hey! Stella na m chute m oche na ọgọdụ. Anwụ bele ma nwụọ. Ye. Isi gịnị mere mmadụ? Stella nwụọ. Ọrịaga warịaga. Mmadụ gbapụ ndụ nwaanyị bụ ndụ ya. Hey! Onwe mmadụ ihe o. Eleshi ọ nwụrụ. January 25. Nne gị agbawala m obi. Eyiele na-eshi a ga-eli. April 6. Hey! Ọwa ịbịa n'iri ṅụọ. Oh! Ebe ụlọ nwa m ebe ụlọ. Cry no more. Magu wee ezigbo mmadụ nwaanyị regere rice nwere ụdị ọwala ahịa nne gị na-agbafọ. Nwaanyị ya rie rice, ya eshie rice. Ya ere ụkpọ, ya ere achị. Business niile pụtara ụwa. Nwaanyị hụgidere Chineke n'anya oke. Hụfee ya ofe. Mmaga ihe kwesịrị ikpe agbo tigi mgbe a na-atụ lita na Virgin Maria dị nsọ eze nwaanyị ndụmọma etiere mmaga ma eni ebere nga afara tansi na etige mmaga ya wụrụ mọda tansi ha bụ atakọshiwashi maka Chukwu. Hey! Tela nne m ya owo ti sirila kwana be ụmụ ageli ebe ka ya ebe kwana ama Igbo ụmụ chokonu ndị ho kwa n'ihe ole dị best family ngwa ka ga-elie na 6 abịajem a na-eji 5 abịa from 5 anụrụ na ma anụrụ ihe niile a ga-eshi ka anyị ga na-atụji aka anụ ka anyị ga-eghe. Eo ngwa ndụ ebe ụlọ nwa m ebe ụlọ zikiri ọ ga-elokwa elonu nsogbu anọdụ o is a pity. Hey! Ọnụ n'ụka ozu ọnụ n'ụka ebe a ga-aga iri na o mere mpa nwoke mpa n'aka ọ chara na atọ bụ usu mpa kamgbe anyị kọgọ ọrụ ahụ dịkwago ịnọ saịdị agalaga akọchila ka akpọ ọkụ nwaanyị nwere ihe ewe ezigbo mmadụ ele nga na-aga na anụ Igbo etu ada eto Stella nne m ọwụ onye a ga-eliwe m hapụ ịnụ ọnwa ịgba nkwụ ọ dị ka mmanya ọ ga-agba ozogo ga-agba di ya a ga-agba mkpụrụ gba akpụ nwaanyị a nwere ihe ekwe onye chọọchị adịkwa ezizi ibekwa nga ahụ na ndị ga-ebu Holy Ghost fire abịarịkwa ahụ ese dara gị Holy Ghost fire ọkụ na-egbu ogbu a ga-eli ya na 6 April 6 na Saturday ọ wee a ga-eli ya n'ama Igbo ndị uhu ụmụ choke n'ama Igbo nga n'azụ ụlọ anyị nga nwaanyị nụkwana mmanya na mpam otu nna onye lụrụ ya lụrụ m onye lụrụ ogo amaghị ihe lụrụ m gị na ihe lojisara m gị oyi. Hey! Stella nne m ya dịwa may your soul rest in peace. Ma lawagodi ga-amaragodi n'ihe ndị ọzọ a na-eme. Si ma lawagodi ga-amara ihe ndị ọzọ a ga-eme. N'ebe? Abịarị ala ọnụnụ na na-ajụkwa m na gịnị kama aga. Beri ala ọwụ nne gị nwụrụ. Ele ka ị ga-amara ihe a ga-eme na beri ala ọwụ nne gị nwụrụ. Nne onye ọda nwụọ gị gaba ịkwado beri ị ga-esi taa ụwa na kwado beri ala agaje na 6. Fia ụgali burukwa ego. Wetara gị na ndụ m wepụkwago ịbịakwara Chineke na gị gara inye m nwa gba m penas ọ dịdịkwa mmụọ onye gị mụ nwa na ya tụọ ọbara dị mma ji mụọ nwa ewere ha anụ ọbara kaikai mụọ nwa ọda atọcha ụtọ oluwa bụ iwe site obi nke ọbụla nne gị siri tụta ime gị
adị ebe Maggi si ụtụtụ ime ga ọ ga-akụrọ m esi anyị ga-aga DLA ga mee test anyị ga-aga n'ụlọ ọgwụ ka mee DLA test ka mụrụ onye mmụgono